National Assembly, Presidency. Probably, no matter what they will do to suppress the hope and aspirations of the Igbo man, I got a million. So, two more for I am one. I check one nine walk. Nnamdi Kanu. Bob talk over your plan or Jaya. Abia, I couldn't know. Ebony, I couldn't know. Imo, I couldn't know. Enugu, I couldn't know. Anambra, I couldn't know. Go have for Southeast political zone. It's Bob only Bono. Allah bla onye Igbo no site n'ala Igbo even ruo Equatorial Guinea ruo Ijebu ma ebe ndị ọzọ mana ala Hausa ebe ọbụla onye Igbo no akụnụ nọ na ọjị Chineke were ya mara ya na ịhụnanya ya ozi ọjọọ na mgbe anyị ga-ata ya ka anyị tụta ndụ tụta ya isi ike tọtị kwukwuru onwe anyị eziokwu tọtị ịnọgide kwuru onwe anyị Chineke mepere anyị ụzọ site na ọbara Jizọs Kraịst bụ onye ọla anyị